bụ Ikenna Nwachukwu, otu onye ndu ọgbakọ ọdịnala n'ụwa niile. Ọsịkọbịa nọnyere m taa ka maka na ekwu okwu ihe metụtara ọdịnala. Ọgbakọ ọdịnala bụ ndị Chukwu Okike kwubara n'ala Igbo ka gị na-eme ka ha wee na-agbazi anyị onu. Ugonnia na Okija, ekele gị. Mana tupu mgbabata gị n'obodo, ọ bụrụ na ị chọrọ ịma ahịa ịbịala ịzụ n'ụwa, ị ga-ezite ozi, zite date of birth na 09055 183326 09055 183326. Izite ya, izite your date of birth. Ị na-egezi DIBIAS every Saturday. Oruo your turn, akpọ ya, agwa ahịa ịbịala ịzụ n'ụwa. Ugonnia na Okija, ekene gị. Ịbụ anụkwu na-egwu mmiri ka arụ ya aha. Oge bụ onye na-ebute akpa ndị ọgbakọ ọdịnala worldwide. Wee sị na onwe complaints a na-adị enwe, na onwe okwu a na-adị ekwu ihe metụtara ọdịnala, na dibịa ndị arụrụ a na-asị na ha bụ ndị arụrụ a. Ya bụ dibịa sị na ha na-aghọ aghụghọ. Ụfọdụ si na ha eje na gbaa afa ugboro ịsaa, onye wu rizọtụ ịsaa. Ụfọdụ si na ha rụọ n'ọrụ mmiri. Ụfọdụ na-ekwu etu esi wee gbuo ha wayo dịgasị iche iche n'ihe metụtara ịrụ ọrụ ọdịnala. Wee sị ka m jụọ ọrụ dịka onye ndu na-anọchite anya ndị ọgbakọ ọdịnala. Complain a na-enweta, okwu ha na-ekwu ọ eziokwu? Ekenekwa gị nwanne. Nke bụ eziokwu bụ na ọtụtụ oge anụ ya dịka isi anụ ya, mana o nwere ife chọrọ ịkọwa. Izizi, dibịa niile abụrụ ndị ọdịnala. Ọdịnala dị iche. Ọdịnala bụ usoro ndụ. Ọrụ dibịa adị iche. Ụmụ onye na-abanye ọrụ dibịa, ịwa na ndị Igbo be anyị na-eme akwụkwọ ụkwasị na mekaniki, ekwezi asị ma ndị bụ ndị agha. Ụmụ onye azụgide ahịa ada agụ akarịa the shortest wins ofe iwu eji wee na-enye ndị bịa nri ma ọ wee na-emekwu ọ na-eme wee mekwu ime ụmụ ọrụ ha. Ọ dị ebe niile. Ọ dị ma n'ụka. Ụmụ onye azụba ahịa ada ọsị na-akpọrọ oku. Ghọtago? Ọ bụrụ oge rentịrị ofu obere warehouse, mepekwa nke na-egwu ebe a. So na ya bụ ife bụ ihe mmadụ ọbụla chọrọ ịsọtụpụ okwu kwesịrị ibu n'obi na ọ bụrụ mmadụ niile akpọrọ onye nwere eziokwu. Ụmụ ndị ji aka ha mebe onwe ya ha nwee ndị akpọrọ ịrụ ọrụ mmụọ. Ọzọ, mụ na mmadụ ama nọ n'ubi ya wee mara ya. Mmadụ ama nọ n'ubi ya wee mara na onye abụ onye akpọrọ ezigbo onye. Exactly. Ị na-aga n'ụzọ n'ebe obodo dịgasị iche iche, Ọka na Ọnịcha, ị na-anya na poolu eletrik ma ọ bụ n'ebe efe ụfọdụ akpụbara efu onye ihe ekobesịrị na ya, na ịbịa ha ebe ahụ enwee ego, na ịbịa ha ebe ahụ karịa mmadụ niile. Ọtụtụ na-eje, ọ bụrụ na ha na-enwe kọstọmas ama na-ekobi ya, ijekwa na Facebook, ị ga-akwa ofu onye na-emekwa ofu ihe na-emekwa ndị dibịa Facebook kazi ebe a. Onye nwere